preparing for your healing. My God, oh my God, I'm waiting for that touch that sends pain away. Believing I'll just wake up and know it's all a dream. I'm falling down the tunnel, my hopes are blown away. Going off my mind, I'm begging you, my God. I'm waiting for my children to keep my dreams alive in Aussie woman. Anya mire juwanu manya chuku in Aussie woman. It's not media and publisher. I'm taking you to Israel at the family of Okafor. Watch my video, this very particular video that I'm sending to people this morning. I want you to follow up this video. How late High Chief Augustine Nwoye Okafor was buried. Ever that year, they say this video that there was a total shutdown. This is what I my own father, a lot of people here. This way, as a among the teller, just keep putting this video. Watch this video. Watch the end. Watch the end. Subscribe, share, like. Thank you. Oh yeah. Mwana William. Lady, I'll get in here.
Nando na loche na wa wa. Emuti aya. Efu isa anja ya papa. Kwada ki je na loche na na. Ni anu. Oyisi. Ni anu. Sa anu na loche. The way you take it to this one, you are affected. Nwoye. And then no chair. Everyone down on the way to the line. Let's go out to the again.
okay, can probably yes, we can handle. Yes, we get baby. What do we know? Can probably yes, we can handle. Chinyelugo. Hi. Chinyelugo. Justin okafor zuo ike na ndokwa anyị na-ayọ nke a site na Kristi onye nwere anyị.
Yesu Kristo. Why? Who's up with Chanda? Omeri Fendoba here. I know somebody needs to go to Yesu Kristo. I'm not going to maka olileanya anyị nwe na mbilite n'ọnwụ abụghị isi njedebe ndụ kama na ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Ife ọnwụ anya aga ofu ihe abụọ nke mmadụ niile ga-eketa ka onye ọbụla na-adị nkwadobe ma n'ụtụtụ ma n'efifie ma na mgbede. Ihe ndị abụọ ka anyị rịọ ebere Chineke n'isi ya. Ka anyị ebere Chineke. Anyị mana mmadụ ezughị oke. Mana o nwere ihe a metara adịghị ike nke mmadụ ka Chineke gosi ebere na ọ gbaghara ya. Nsọ ka anyị kweta na anyị emeghego ka anyị kwute njọ anyị ya mgbaghara maka ahụ. Chegharịla echegharị. Onye nwe anyị mee ebere. Gị onye bịara ịnọ ndị ọbanja. Kristi mee ebere. Gị onye nọ n'aka nri nna ịghọtara anyị arịrịọ. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbara anyị ndị anyị ga-adụrụ anyị na ndụ ebebe. Ka o were binyere gị n'aṅụrị ebe site na dịnwere anyị Jesu Kristi nwa nke nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọ bụ nke mbụ, ihe ọ ga-ewetara n'afọ onye ama Aịzaya. N'elu ugwu a, ka ọsekụrụwa nke igwe ndị agha ga-akwadoro mba niile nnukwu oriri nke nri kacha mma na mmanya kacha ụtọ. N'elu ugwu a, ọ ga-eyipụ mmadụ niile akwa mkpesa ha yi n'ahụ, wepụkwa akwa uju chere mba niile. Ọ ga-emebi ọnwụ kpamkpam. Ọselu a Chineke ga-ehichapụ anya mmiri niile n'iru ọbụla. Ọ ga-ewepụ ihere ndị nke ya n'ebe ọbụla n'ụwa. Ọselu ụwa kwuru nke a ga-ekwu n'ụbọchị ahụ sị, lee, nke a bụ Chineke anyị, onye anyị chekwubere ịzọpụta anyị. Nke a bụ di nwe n'agha, onye anyị chekwubere na ya. Ka anyị ṅụrịa, ka anyị gorie n'ihi na ọ zọpụtara anyị. Oru nke Oseluwa. I walk through the valley of, even though I walk through the valley of the shadow of death, I will fear no evil. Even though I walk through the valley of the shadow of death, I will fear no evil. Even though I walk through the valley of the shadow of death,
Tesalonika. Ụmụnne m, anyị chọrọ ka unu mata eziokwu banyere ndị otu anyị, ndị nọ ezumike nke ọnwụ, ka unu ghara iru uju dịka ndị ọzọ, ndị enweghị nchekwube, ebe anyị kwere na Jesu nwụrụ ma sikwa n'ọnwụ bilie ọzọ. N'otu aka ahụ, anyị kwenyekwara na site na Jesu na Chineke ga-akpọlitekwa ndị niile nwụrụ anwụ. N'ihi nke a, anyị na-agwa unu site n'okwu nke dị nwenụ na anyị bụ ndị dị ndụ dị ka ndị nke ka nọ n'ụwa ruo mgbe dị nwenụ ga-abịa, agaghị erite uru ọbụla karịa ndị nwụrụ anwụ. Di nwenụ na onwe ya ga-esi n'eluigwe gbadata. Ọ ga-ewerekwa olu nke onye isi ndị mmụọ ọma na ụda opi ike nke Chineke oku iji kpọkọta anyị. Mgbe ahụ, ndị niile nwụrụ n'ime Kristi ga-ebu ụzọ kulite. Emesịa, akpọrọ anyị nwa bụ ndị fọdụrụ n'ụwa were wegota anyị n'ugwu. Anyị na ha ewe nzukọ iji zute di nwenụ na mbara igwe. Otu a ka anyị na di nwenụ ga-esi nọrọ oge niile. Ya bụ, were n'okwu ndị a na-akasịrịta onwe unu obi. Okwu nke osebụ ụwa. nwanne m nwoke agararị nwụ. Ọbụladị ugbu a, ama m na Chineke ga-enye gị ihe ọbụla ị rịọrọ n'aka ya. Jesu gwara ya sị, nwanne gị nwoke ga-ebili ọzọ. Mata aza ya sị, ama m na ọ ga-ebili ọzọ na mbiri n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Jesu wee sị ya, abụ m mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na ọbụladị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ. Ma onye ọbụla nke dị ndụ kwerekwa na agaghị anwụ ọrịa. I kwere nke a? Ọ zara Jesu sị, ee Onyenwe anyị, ekwere m na ị bụ Kristi ahụ, nwa Chineke, onye nke ga-abịa n'ime ụwa. Ozi ọma nke ose bụrụ ụwa.
ka Jesu Kristi onye jupụtara n'afọ ọma n'ebe ndị ọrịa nọ gosi ebere ya nye ha ngọzi niile n'eluigwe bịakwa meghachi na ihe nke ahụ na nke mkpụrụ obi. Iwere anyị na-arịọ ka iwere ebere lekwasị anyị na-arịrịọ anyị na-arịọ gị maka ezumike na nsọpụta nke nwa odibo gị bụ Justin Chiesonagbu na nke ndị niile nwụrụ na
ihe ga-asọ osiri ụwa Chineke dị ike niile ịnara nọ. Justin Chiesonagbu okafor, onye anyị ji maka ya achụ aja otuto nke a, anyị ji obi umeala na-arịọ ebube eze gị ka inye ya ezumike ibi n'etiti ndị nsọ gị, ka aja nke a anyị ji akwụ ụgwọ meda gị obi maka njọ site na Kristi Onyenwe anyị. Welite n'obi unu enu.
Ranabaka, Onoya, Onile, Karigo Santoka, Commando Lady. Agawani, Yono, and even remember. They will go around Japan. The men of God, not Japan. Yeah, only God. There is some website is as the middle of omnipotent, the unit of the spirit of Santi, omnes honor gloria, eronia secula seculorum. Oremos prece saludaremos boniti, e divina istruzione formati, audimus dicere. Zọpụta anyị na-arụgo sebụl ụwa n'ajọ ihe niile were ebere gị udo n'oge nke a site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile anyị ewekwana ahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Nyeretanụ ibe unu ekele nke udo. Jesu Kristi onye kpochapụ njọ nke ụwa ha na-egosi bụ ndị akpọrọ olili nke nwa atụrụ Chineke.
Diocese, Onitsha Archdiocese na ebe a, Ọka Diocese na ya, Ekwulọbịa Diocese na ya, na ndị fada abịa n'ebe a. N'ụzọ pụrụ iche, achọrọ m fada si Ekwulọbịa Diocese, Fada Tadus lụrụ ọrụ apostolic work n'Ezeole. Fada Tadus bụrụkwara ọtọ ama na Elisabeth. And oge ọ lụrụ ọrụ n'Ezeole ka Justin natara oriri. Maka na onye nwa obi na-abịa n'ebe arọ, a na-eje morning mass, a na-eje ebe niile ya na ya na-eso wee megide wee mee ọnata oli kwa aka n'isi. A na-ekenekwa n'ụzọ pụrụ iche Fada Victor Igwegbe, o si Ọka wee bịa. Fada Igwegbe meela anyị aka n'otu a, eze nwata ka anyị na-eje, all my parish priest n'Ọka. Ya na Catechist Annunciation Parish n'Ogwazi ebe a na ndị parishioners Ọka, because n'ebe na-eje ụka n'Ọka, Justin na-aga ọbịa osoro anyị jee ụka. O nwere once a year mmere birthday na the church, ọ nọkwazi ebe anwa, sister nọkwa ya. So anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche, unu si wee lụọ arụ n'ụka wee nwee ike wee gbagotasị ebe a. N'ụzọ pụrụ iche, ana m ekenekwa ụkọchukwu ndị St. John's, Reverend Chi Dozie, ọ nọkwazi ebe a. Dịka ibe anyị na-ekwu, onye anyị ji maka ya nọrọ ebe ahụ mmiri ewu ilo, o nwere ebe ọ na-ada abafọ, so o nwere oke onye ọbụla nọ n'Ezeole asị na ya amara ya, ịma na ọka bịara abịa. So n'ọ bụ onye nsọ ka anyị na-eri tata. Anyị na-ekene Reverend Chidozie. Biko n'ụzọ pụrụ iche, a na-ekene Owele Ezeole na Ocheeze, ndị ichie na ndị cabinet chiefs. I see a lot of you people. I'm overwhelmed because na amara onye, in fact, ife gbasara Nwoye amụma amatacha ụfọdụ because na mgbe ụfọdụ ngafeta onwe onye masị ịmara onye mbụ ọsị m mba, nsị a ịmara Nwoye ọsị nsị a na mbụ nwanne Nwoye. Onye nwaka ji akọwa onwe m na some places. I was okay na ha amatago onye mbụ na ha amatago. So mana ugbu a obodo ife ahụ amadị, so many people ama mmasị m n'Ezeole very soon. So biko anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche. Ka m kwuo ebe a, Justin na 14th of May ka ya na nwanne m nwanyị so wee gaba Ọnịcha ya na Nkwele. Nwadị ya na mmụọ nwa, nwanne nwaanyị wee bịa, ọ nọ ọmụgwọ wee bịa dulie si ka anyị na ya soro n'ọrụ. O wee gaba ebe afọ na 14th. Mana ka Chineke si eme ife, olu na 19th mụ na ndị be mụ n'Ọka, maka otego anyị kaba na anyị ga-eje neta ọgọ nwoke na nwa nwunye m mụrụ nwa. Mana anyị n'aka onye nke anụ nwa nwoke nke dọkịta, ọ na o nwere efe nke pharmacist a ga-enwe, a na-eti etu a oluwo Saturday morning nke dọkịta si na ya na-eje ọrụ, nke pharmacist si na ya eje, mana ya anatakwa n'oge anọkọta ụgbọ ọkụ si na ya eje. Nwesịa ngwa onye ọbụla kwado na anyị eje ka anyị je netefa. Kpọọ nwanne m nwaanyị, anyị chara ine ma nwa ya, anyị chaba ebe akọ moto, anyị chajebe Ọnịcha na 19th ruo anyị nafa wee nọgide from morning till evening, anyị wee natawakwa Ọka. So na Justin o nwere ife na-eme ya afọ ada alụ ya isi ada ahụ ya. Olu na 22 bụ Wednesday akpọba na phone, onye akpọ na phone, onye akpọ na phone. Coincidentally that day, ọ bụ na unu lote enwere very reverend Father Professor Ofojebe, Father Kwulo Chukwu Ngoseni, my wife ebe a na 22nd of May ka edili ya na Ekwulọbịa Diocese. Ọnwụ dị ebe niile. Fada jere ụka n'ezi na Ifite agbasa ụka, onye ọbụla nabazia ọbanye motie. Ọ nọkọta sịsa je kpọọ ya Bishop Cardinal, je kpọọ Bishop Cardinal Ọbaleke. Ọ sị, my Lord, I think I am going home.
ka na-asị na-agbasago na onye na-achọzi ije reception nwee ike ịnaba. I said, no, I mean, I am going home. Ka na venezi anya wee sị, okay, wee sị driver, ịmalụ nke dọkịta ọsị ngwa sị ebe a bulie gaba straight na nke dọkịta n'Ọka. Wee sị zinifte bulie gaba akpọọ dọkịta sị ya na fada na-abịa. Ọ sị na onwe ya na-eme ya na anyị na-afọ last week. Ọ sị ya na mụnwa na-agba na ọ na-abịa n'ọkụ ya ọchọrọ ya. Mana fada enwere ike ka elu ebe afọ, nwere ike isizi na moto elitu. Mana ọlụzi ebe ahụ dị n'ezie ọ nwụrụ. May his soul rest in peace. Ibe na-akọwa bụ na ọnwụ na-abịa n'ụdị ọbụla. Na-ekwu na 22nd a Chinyelugo nwa ya anụnwa n'ebe a ndị Ife Kabalisi ọpụa n'ilo etu o si eme nnukwu mmadụ n'ọgarịsịa wee na-abatazi na-abasị ka ọ baa steepụ ọzọ fepụ ụkwụ o wee kụọ isi n'ala. O nwere ife ọzọ melie kụọ isi n'ala a na-akpọzi fon a na-akpọ a na-emezi mgbe nwa nwoke nke dọkịta nsị a ndị ọ nọ n'ụlọ ọgwụ nsị a na nna ọsị m bịaba ozugbo anyị si Ọka ebe after 5 gbachapụ gapa kpọọ ọgọ nwoke ọsị nna ha nọzi na iyi elu anyị gaba n'iyi elu we met them n'iyi elu. So na ife anyị ji nọrọ soro confirm anụ ọnwụ na nwa nwoke pụta soro kwuo ofe banye ebe afọ a wee megide ife a asị na o nwere internal bleeding. And anyị nwa confirm kwuru because o nwere inflammation n'iru n'isi ebe a nwere ife anyị mefọrọ mana oge mmadụ ruo etu aka ọ ga-esi wee gaa ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Ife na-ekwu maka ya ọ bụrụ ndị oyibo asị na onye a n'ebe a bụ encyclopedia ọ compendium ka ọ bụ o nwere ife iyi ekwu maka ya onye akọọlụgo iwe nwee ikere iwe sịgo na amacha adịghị ka nwanne anyị ra mana many people fanya mekọ ife maalụ n'obu nnukwu mmadụ ka ọ bụ. So anyị na-ekene n'ụzọ pụrụ iche. Achọrọ m ka ekene ga-ekene bidogodu na the family of Ezejugo family, my nuclear family, Ezejugo family. Unu maara na Ezejugo family bụ a polygamous family. Mana ịbata ndị a Chinyelugo mbụ Joseph ị gaghị ama nke ya ma amụ ka o so ya and just generally like that ịbatakwuo na be anyị ị gaghị ama ebe ọ bụ na asịrị na onye ama na onye ị gara ama etu o si wee mee. Onye gụrụ ife ọgụgụ bụ ofu arọ ka amụ ya na Chinyelugo Paulina a na-anụ ya na Abacha. Onye gụrụ second reading bụ nyanwa tọọ sista wee tọọ Chinyelugo na the family. So anyị cha niile na-emekọsị ife ọnụ and oge a mụrụ Chinyelugo o nwere challenge mana ife dị ọ mmadụ na-etozi ama ife dị ya n'isi like they said dọgụ na-emekọ ife ma na o nwere ụbụrụ mana oge o nwere ọ dị physically challenge ebe megide o wee nọrọ na ọnọdụ ọnọkịta mana ife ji ekele ndị family a na from the time amụrụ ya ọ bụrụ any day mmadụ ga-asị na neglect nwa ya ma ọ bụ na akị arọ for him wee luo echi. So na ekele fa n'ụzọ pụrụ iche a wee megidekwa ife a wee tụ na agbalị ọzọ a n'isi a wee gbakọkwa aka wee na-eme ife dị n'isi ya. So a na-ekele ndị be Ezejugo n'otu aka ha na-ekelekwa ndị ụmụdịmadụ maka na etu aka ezugbe accept ya na the general kindred. Onye ọbụla a na-etu onye ọbụla nwere ọdakpọ oke. So na ekele m ụmụdịmadụ family wee na-ekelekwa n'ụzọ pụrụ iche ndị ọgbụ ya ndị omenife ọ dị nkịta ka mma na fada Eze Adogbo bụ onye omenife maka na ọgbụ ya ejiri egwu is a wonderful thing. So ya na ndị ọgbọ ọzọ gasị because na o nwere ndị ejigoro ezisi ndaba na-abịakwa ịgbanwe ọya ka onye ọgbọba because o nwere oke onye ọbụla ọgba anyị so kama na isoro na-etuzie ọgba anyị ụlọ nwaanyị iweta aka ka ị na-akpakọ mba ịwụ nwaanyị ọ ya na-ekwe ọ maara n'ụzọ pụrụ iche dịka ụmụ nwaanyị fada si wee kwu
ụmụ nwaanyị Jerusalem bịa na-ebere Jesu akwa ọsọ na-ebezinarị akwa unu betabara ụmụ unu na ọnwụ na akwa ọ bụrụ na fanọ na-aza ife tata on Friday ọ ka bụ ozu na-abụ ka a ga-ebute ebe a mụnwa onwe nke mma na amam ibe na-eme na ọ ka mpụtazi ha na-agwazi katkizm ọsị m ka mụ na paratinye ngwazi ndị a hapụ ihe ha na-eme si mbakwa anyị wee nurukwa gaba na be fada ọkọzi anyị ọnya bụ na anyị nọ ebe a tata and like he said mgbe a na-ewere amadị m na tata wụ public holidays and amagbo na this week bụ midterm break na last Sunday ndị ọgbọba na ebe a kanya maka na ndị ọgbọba niile ọnụ n'ezinụlọ n'ụlọ ga-anata so onye ọbụla wee nọlịa abịa na-akwamoye so na ọ bụ nnukwu ife ka ọ bụla anyị na-ekene ụmụ nwaanyị afọ ndị mere ụbọchị taata ọ wee dịkwa etu a na-ekenekwa fada maka na mgbe nke bụ eziokwu a na-ekwe fada sị m ka ebe ya gwa agụ mgbe m na ya nọ ọkwa m gwara na nwanne nwoke erikakwa nche ịmagonufu anyị gbuo ya ụmụ nwaanyị abịazapụ wee gaa etu a so a na m ekene fa n'ụzọ pụrụ iche ka m na-ekene ndị pro-closary onye isi ebele m ka a na-ekwu nwa ọnụ just like Father say onye ga na-asị emesie ọ bụ na ndị na-adị abịa ebele ọ je na rịpọtụ fa ọ na-eje n'ụlọ ọ kafa bịa ndị ebele bịalụ ndị pro-closary bịalụ be anyị on Monday ka m nụrụ na nwoye agazugo all the pro-closary centers n'ezi Owere n'ọtụgo okwu dị a n'ọgazubie anụbeghị ya before so ọ dịrị izi mmadụ na-eme ọ nwere ike anyị nwa anyị na-abị ụfọdụ anyị na-efu ilu for him because ọmanli nri ụtụtụ wee jebe morning mass mana mbata ya nwere ike ebe 11 or 12 etu a ka o esi na-aba families na-aga na-etu afa na-eme nka na-ekene na-aga mgbe o ji wee natazizi aka ebe ozi si na osi morning mass ọkịta akụ morning mass gbasara mana ife ya na chi egwu etu o si wee keta ya bọọlụ so a na-ekene ndị pro-closary jisikwa na ike ekene ndị mansabas unu aga mgbe ụfọdụ ọya asị na ahụ onye mansaba amadị m na ojikwu efe mansaba wee se foto ọ mgbe emere ha maka na abịa m were oje ego nọ na n'isi ebe eri solu na kontrol ibe a na-eme anyị eje gweje mas oge eso bute ibe ọbịa ọ balansị ya and so on a na-akpụ ya onye mansaba ka ọ maka na uche dị ya in spirit ọ dịrọ diluted ka o jiri na-asa abụ dị ma so ana m ekene unu otu unu si wee nabatakwa ya osoro unu ofu onye ndị otu unu na-ekenezi ọgọ anyị nwoke ọnọbie ife a wee mee maka na ebe ọbụla ọgodu n'Ọka ka nwa ya bịa ọ sị na ebe na-achụ ọsọ na be mbụ na mọnke nọ n'Ọka so mgbe ụfọdụ ọ na-afịa arụ ịbịa n'ọbe m mana ọgọ nwoke a ọ nọ ọ na-efilfu ebe ọbụla ọ nọ ife ọ ga na-ekwu sinye ife ọ ga-enye ndị masaba na ya egotelie kabin gotelie RC gotelie kandụl ife a ga-enye ndị masaba ndị pro-closary and ọ bịago netasịa nwa mgbe ọ bịa ọ naba ọgọ nwoke onye chọcha ihe ọ ga-enye ndị pro-closary emesizie nwanne nwaanyị nwa ya na ya na-anọgbu ka ya na ya nọ ma sista wee sị ka aje kpọrọzi anya ka ha ncha n'ọlụkwa o wee dịkwa otu a so mana a na m ekene nya nwa maka na enyi ya o were eziokwu na sista Chinyelu ndị sista mee keeki eji meli ebe a dị so a na-ekene unu na social way ndị sista si Enugu ndị sista si Ọnịcha ndị sista o nwere onye ọda agba oke anefania na-emekọ ife ọfụma so biko a na-ekene unu ọsọ anyị ga-eme anịbasịrị m ka ga-emekwanye okeke na ọka adịrọkwa elozobere ya na-ekenekwa n'ụzọ pụrụ iche achọrọ m yes I want to say it loud and clear notably enwere some individuals maka na Chinyelugo na ebe a isi na okenye ịkafe isi na nwa obere nwa ịkafe enwere some individuals fani a na-emekọ ife mmadụ ka Maurice Omelike nwere nwere ike ịbata bịa ọ chọrọ ịma ma Maurice na nwunye ọ na-aga straight na bedroom ya ọ bụ ọchịagha ọsọkwa ya ọ bụrụ iberi
ọ were mmanya ya nye ụmụnna na ya anụ nwaanyị ọ na-akpọtụ na bedroom ọ chọkwa ịma ma nwunye ọnya na nwunye ya nọrọ. These are people that accepted him for what he is. O nwere Ubom oke abara eze, o nwere ndị ọpụta ya na nwanyị na-ekene ọzaba fon ọtacha fon nwanyị si na ya egotara ya fon ya nwere fon. Ubom tinye na moto buru ejebe Ọnịcha ruo na-emeka ọfọ goo fonu n'afọ nwanyị tie egbe ya na moto anya na-esoro nata anataja na-asị ya nwanyị kedu ebe isi bute nnukwu fon a. These are people that accepted him for what he is. So, and so many others. When they find out them because if we're in Africa, you're not like here. Another young house of our last now. No Bacatale, before you ever got the now for you go now, or my God is you when I was in a it was strong. That is it. So, we go and make a name in different ways. And make a known of my. I can only do there. I can't away beyond the United States. Then, they can see you. Onyeisi Ekpere is one of the people. Obo is Onyeisi Ekpere. Obo evangelist. Omo mo eburu Bible. Mo na go to hear the name of Agata. Omanaga. On the morning cry. Omo vono to do it. Omo morning cry. Onaba. So if I need them, go iji nye Chineke ekele n'isi onye n'ebe a. Onye ọbụla Chukwu kere nwere ife ọ ga-alụ. And ọlụchakụkwa nke anyị nwere ni anyị nwere ife anyị ga-eme na bụrụ to accept the fact that no Chineke gbakwara ya. And we have accepted that. So na ndị ekele ndị enyi ya niile n'ụzọ pụrụ iche. N'abalị ndị bịa ebe anyị n'abalị ọ dị life band na-abọtị n'abalị. These are his friends. Obuga sị na anọ na Nwoye nwụọ wee bịaba. Na each time Nwoye bịa befa n'ọmụnachi ọ na-asị ya na ọ ya etiri egwu mgbọsị ọ ya eje nụta nwaanyị. Na obodo ọgbakọ ọkpara na ọ ya eje nụtali egwu na ọ ya etiri egwu mgbọsị ọ ya anụ nwaanyị. And o wee rụzi ka emelụ ọ sị na ya nata anụzi ya n'ọnwụ owu tie ya wee bịa wee sị na ya ga-etiri egwu afọ. I will say, okay, but that's one hour wake boss. Yes, and not free. And that's for 1 year, also now why you go to the one hour. They are going free. The life band now go to the number. Free. Now for way. But if I choose the able, when I chose on your go on a cheerful. Because of your Zia goes, where you go on a chair. Where do you see? Yeah, I back I want to look at you, but no zoom at you. No zoom. Na so St. Peters. You say so where has him here? Na where no man even at those them nanya we no we ma go no na store ebe ahụ. O we no as no nya yi nwoye nwono. Ma nwoye nwono nwoye say o si no kodie. O si no kodie. Na mo to da ebe a no si no ya abia. Na wo cha si angle ya dia no ja. Ya say again mo so ya abia me o ti ana eji. And none of them was one year. If you got not the serious, I don't got okay. So now, what I am is we not. Now I have one. I talk of him. I got to know you. My government will go this year. And then yes, sir. Over 980. But you see, he is everywhere. Only you want to be border. Then member tie kwa na radio na agba nwoye mana ekwukwa na ndị ọgwụ ya ga-eji ijele wee bịa kwa nwoye tata. And I want to say or recall it will be the second time in the history of Israel onye Israel nwere ijele kwa ya. The first one bụ nke ide esi okose or the blessed number. Ejijele wee gwa mbọsị. Since mgbe ahụ, onwebekwa onye ọzọ ejijele kwa. I stand to be corrected. So if it happens today, Nwoye will be the second person ejijele kwa alive. So ọ bụ nnukwu mmadụ ka anyị na-eme ife mmemme gbasara anya. So a na-ekele n'otu ọ pụrụ iche. Niile na ndị bọs skaụtụ ama anọkọta ju
ndị vigilante, ndị ife niile, and so on. Then, yes. Ọtọ dị Jesu. Ndị Igbo na-asị na ọ na-aga onye na-eke onye na-dị ji ọ bụ na ọ kọtọwara n'obi ọ ketọwa n'ọba. Mgbọsị nwa ya pụrụ n'ezi ole o bu baro azịza wee jee na nke onye na-efieli ya ma ọ kwụsị anya ọ na-apụta ịzọ ọfụma ọ nrote mgbe ọ na-anya ebebaza ebe ọ na-eji aza abịa mgbe ọ na kadị na-abịara ebe ọ na-ewetali aịza ebe anyị ji mali abụ na ọ na-apụ aịza. Ndị mmadụ na-esi ebe dị iche iche na-ebuteli ya ibu na-ebute egwu buteli ya ọ na-apụ aịza. So aịza ọ rụfuru ebe a bụ his last walk before ọnwa maka na obi ili onye a na-ekele ya si anya ya kele ya taka ya wee buluzie ya. So na-ebute m ugwu azịza nke a m ga-ebunye ya ndị ụka St. Edward in memory of this young man anyị na-akpa. So Catechist, Father, with your permission, Catechist, bịa receive nke on behalf of St. Edward Eziowele, on behalf of Ezejugo family, in memory of Justin. Ihe aka ọrụ ya onye nwakpụrụ azịza niile so anyị na-ebunye ndị ụka ka a wee na-azụ ụka. Ụmụnwe ndị na-ebe a omenife bịanụ anyị ga-ebunye unu nke a n'afa Justin Okafor. Ife niile unu dị ha mekọsị o nwere onwezi ọpụta sị na ndị ọgbọ ha mere ife mee nka Justin Okafor anyị na-ebunye ndị ọgbọ ya. Father Chris Odiegwu biko anyị chọrọ ka anyị kenere gị ndị be Ezejugo niile anyị kenere gị maka na amaala m iwu gị ịgwakwa m agwa sị na anakwa echenji date kama na chenji date nke anyị nọrọ 24 nọrọ 12 hours nọ na nje pụta asị m nwaanyị sị m gịnị ka ị na-akọ ihe mụ na chi gị azụ pụtasị Fada biko bịagoro 1 minute just abịa ekwubie. So biko anyị chọrọ ikene gị the special way and of course ọdị nkwu na pa agha abịazị anyị kenekwa otu isi nye ha data ohere ha wee mesie ife niile ndị a. So biko ndị Eziowele ndị be Ezejugo sokwasị unu ndo. Yes, anyị na-asịkwa unu ndo dienu kasienu maka na o nwere families nwoye na-anọkarị nsọ na n'ike nke mmụọ nsọ ka o mee ka ndị sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwerenụ gara aga ka o gosi ya ebere n'ime okekpe ya. Nwanne anyị nwoke a bụkwa onye ji ọnwụ gbapụta, onye afụgoro ugochi, onye mego ka ya na nna dịkwa na mma na onye ebugoro ugbu aka nke ezi nwunye nchatụrụ. Ka Chineke mee ka o je sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebighị ebi na aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile.
obi nwanne anyị nwoke a bụ Johnson Okafor, anyị ji n'aka na site na nchekwube anyị n'oge Yesu Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile na-anwụ n'ime Kristi, anyị na-ekele gị n'ihi ihe ọma niile ejiri gọzie nwa odibo gị a na ndụ nke pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị a bụkwa ife ịrịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were ebere gee ntị n'ahịhịọ nke anyị na-ayọ gị dị nwenụ. Kpọghere nwa odibo gị a bụ Johnson Chiesonagbu Okafor ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị nwa bụ ndị ka dị ndụ n'ụwa aka ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eje izute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị nwoke a bụ Johnson Okafor ga-esi nọnyere gị oge niile site na Kristi dị nwe na anyị. Johnson dịka nnukwu ọkpọ.
na-ebuli ya nye ihe gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ mee ka ọ were ọkụkụ ibe ihe na-emebi n'eluigwe gee dị ndụ na-achị ebe Amen. ọ bụ onye nke ga-eme ka ahụ anyị dara ada wee gbanwee wee ihe ahụ nke ya bụsoro n'ihi nke a anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya mekwa ka ahụ ya tolite ọzọ n'ụbọchị ikpeazụ. Nna anyị nọ n'eluigwe obodo afọ ịkọchisi ya nke uche gị na ọchịchị ya n'eluigwe. Kene Maria Egyptian and Gracious, say one of you. In God is others in God, one for you, Jesus. Oh, no one. Nine on any you go to the laugh, I got to say that they won't take it over. It is the very Kene Maria Egyptian and Gracious, say one of you. In God is people in them. Others in God, one for you, Jesus. Tutadele na mwana mwanso. Nakulobi just na nakulobi ne kwa nga.
Young come on, yeah, you was Jesus, I went and also, Masa Yebu Mary Gaiga. Because the Okafor Chinyelugo and the Ato Mesini. You know for ever when you see WO home and abroad. You can see the 5G there. I ain't there about Justin. I don't meet more for other people who will go for it again. We tell our George. That I get a see no man of the people. Oh, man of the people. Now, I'm for that. If you say you know now, don't. No matter alone, and go the CWO. After a few days, we called the brother, Dr. Okafor. Now I can see her, now commiserate with him. See a doctor. One day you can never put money. No, but I can't pay another people. What's more children? I'm a Oh, you're not getting by. You might acted in something. I will go. Chairman, we never do many age grade. See our national chairman here. So I be a Makakomo 19 working more Augustine. Born on the career, even we kick all I marry and born on the Onyeisi Ekpere anyị ihe anyị bifanye Justin anyị bịara ka anyị si unu udo ka anyị na-asị unu mgbe anyị na-asịkwa ndị all the centers
I want to pass. But go with the idea that 2021 to 2022, when I just think as we sent an email I could be here by Sarah Justin. If you don't know to go to the chicken, so when I see the cashier, surprisingly brokers I need a hat cashier. This year when I need a hat cashier, people need to have a hat cashier. I need a laka. When I hear the bar, can we live through my time working with Justin? Let's know your name and your position in this family, huh? My name is Reverend Sister A.K.A. Okafor. I am the senior sister to brother Justin. Nwoye Chiesonagbu Chief Chinyelugo okafor. Onyeisi Ekpere. Wow. That means you are in a better position to tell us who he really is. How can you describe him when he was alive? My brother, just as they say, in fact, he's a compendium of knowledge, encyclopedia, because in encyclopedia, if you begin to open it, you can never come to an end. You see a lot of things. My brother, I would say, is a very enthusiastic personality. Wow, interesting. Even though he is, as God has made him, but he's full of man. Very industrious. As you are seeing him, there is nothing he cannot do. He's very hardworking and a neat and smart personality. Always kept his things clean. And a prayerful personality as well. It marvels me when I listen to him pray. He loves God so much and involved in lots of pious societies and makes sure he participates very well. And then a jovial personality. He's somebody like, in fact, full of humane. You cannot talk about him, look at people, look at. In fact, I've not seen the mass of people around here for a child like him, where such burial has taken place. You could imagine the church, the group, a lot of people in the church, caribous of personalities. They were there for my brother. In fact, he really marvels me. So my brother is a personality you will say that anybody in this town and beyond that does not know him, that means that person is still a little kid, a toddler. Once the child can talk, you will know who is Nwoye or Onyeisi Ekpere or Bro Gossip. Very jovial personality. If he's the type, he said, in fact, when he died, and I really accepted that he has died, okay, since you have, you don't want to entertain us here again, go there and begin to entertain them. Because he's a good actor. He can entertain people, engage people. You look at this family. I said they have taken our joy. The joy of the whole town, the joy of the family, the joy of everywhere, every people you see, wherever he comes. If you are sad, one drama he will act, everybody will burst into laughter. So he's somebody you can never stop talking about him. He knows one name. I really miss him because I call him my only brother. Because in fact, I don't know, but I just pray God to give us the heart to bear the loss. He's my only brother. Anytime I come here, oh, my sister, like this, you know, and he will engage me in stories, giving me facts. He's a historian. He can tell you everything that happened in the city since you left. You see. So I pray that God will rest his soul. Amen. And then console us because really something has left in this family. Amen. What is your candid condolence message to those people
that is highly affected. Those people that is highly affected by his jovial acts and his line of let me say behavior. Yes, my condolence advice to everyone around here is to emulate from his life. My brother has no enemy. He's a very jovial someone. They say like his life is like a river. River flows wherever. He doesn't know who is the enemy. He enters every family, associate, and very generous personality. Very generous as you are seeing. If you give him little things, he will give to another person. Like something like this burial, all the money that will be dashed to him, we make sure he share it out to everyone. Those even dancing. And then even his material things, he do give out to people. So he's a very generous personality. So I urge all people around to imitate from him. His life of social life, generous life, hardworking life, prayerful life, zealous life in doing the things of God. A lot to learn from him. Thank you. So thank you. Let's have a last wish. Your last wish as a sister, as a daughter of Zion. Your last prayer to your dear brother. Your last wish for him, because I believe he's not here. And that place, I don't know. His prayer that I'm praying for my brother, that God will rest his soul. And he will keep praying for us because I know he's in the hands of God. Amen. His soul is in the hands of God. To pray for this family. Amen. That will not experience this kind of unprepared death again. Sudden death. Thank you. Continue to intercede for us and the people in it. Thank you. I can see some personalities who are already here, and some people are already on their way to come in and commiserate with your family. I can see your fellow sisters from different convents. I don't know what you used to define it. They are here for you. What is your best wishes and your goodwill message for them? We are really impressed having them around us to console us, and we pray that God will continue to bless them even as they are going back to their different destinations. That God will be with them, bless them, grant them journey mercy, and when they find themselves in this kind of situation, that God will always provide for them and bring before them those that will also shower blessings and this kind of consolation to them. Thank Our angala or pure water. Water. And I can not want to moon. That's what I can mono. No first of I can mono. No friends club. No friends club. Peace and progress. Because if you more help, now I'm because special announcement to Makando Gene. I send dog Gene, Unugano Nilo, when Ethiopian, when do we got Batazi, Unavaya Bata. Thank you. Logo, school I know on school. I get you. There's no doubt about it. Was it people in our phone? We were able to one of the people. And it has shown and proved that we were one of them. Maybe I tell you, it's not the Chaco was not like a boy, no, and we from a new week. How long never put it the vanilla or
The Win family from the new family. Never mind. Oh, Obi Sir and Lady, Obi A.K.A.Onyeisi from Oba. Thank you. Ogo, Amara. Hello. Oh, Okozi. Okozi. Akwa bi de jo. Aya na bia. Yeah. Akwa from Chief Godfrey. Yeah. Biko ko sire ani ya. Always no. Charles. Chinwuba Okeke Adelo. Chief Mrs. B. Okonkwo to Chinyelugo. Yeah. The First Lady, May Ezejuko. Yes. Umbatari na ku Metron. Metron na kene kwa rinne. The family of Ezino Nobe. The First Lady. No. Metro Okafor, I can avoid him. Don't believe in on our pharmacy. But I believe in on our wall. I didn't believe in that. I am not a member. They believe in that. I believe in on our wall. Hey. Shalena, line by line, Beacon, the pharmacy. Not to believe in I Dalele. Macalon, wherever I Jana. On the Rabia, Macquarie go. On the Macquarie go. Where's the money out in the hour? I say money, I know to go to I see it. Name I know, Simba, I know signs. I will see Kai Wellenka. I will say aqua. I was a kind of Bella. Choco. Here. Honor the name of Maram. Honor the Maram. I actually Choco. Everyone knows what my name was. I want my name to go. Hello, Chief. Then so far, dog Martin in sofa as a jugo. Darling and dirty, darling. Dog Martin, or Papa Diva. Emaka black and white. Never welcome. Father. Dog Martin, no fun on a table. Then I can find darling. I know.
ihe toko siplelu pụrụ mbọsị ya nwụalụ bifo etinye ozu n'ala ọnwụ na eze ji ugwu abatara sie n'ikwo so na o nwere ihe jikọgburu ha ọwee dị two family wee dịkwa wee na-aga anyị na-atọ ụtọ wee dozie na si unu ndo ihe nọ na ihe dịgo Chiobodike Mama West African Limited omi ihukwuru ego egwu Nwoye na-agba na online o wee jee ụwa niile ụwa wee mara na ọ nwụrụ ngwa nnọọ Kosi. Let's know your name and your title, sir. I am Apostle Kosi Asipo. What is your relationship with late Justin Nwoye? I would say it's more like a good senior friend. And if I caption him a colleague, I will not be mistaken because he can sing, he can dance. Wow. That's it. Wow. Incredible. And I believe you have a long-time relationship with him. Sure. What do you miss so much about him? He has been, regardless the fact he called me a daddy, as he always called me whenever he comes to visit me. I would say that he's a man of integrity. He has this good heart, and he has a lion heart mindset. And whatever he wants, he'll go for it. And he's a liberal person. He gives. He's not a stingy man. Thank you. So that's it. Your condolence message to the family, sir? My condolence message is that he's a painful man because even if he had a wife and children, it's not a yardstick for us to clap. Because I would say he left too soon, earlier than expected. So I am telling the family that God, who knows how to console, will console them. Thank you. Chief Chinyelugo. ebumnobi gị iji wee bịa n'ezinụlọ? He was a saint before he left, and he's still a saint. So all we are saying that one of them are in the time never lie and belly. Why am I going to die? Can you message to the family, sir? Can you message to the family? Family in peace. But don't say that belly care. Don't even know to tell you the when I can. Oh yeah, but can wife for one winter. On your law. So I cannot know what I can lie there. The Bellamon is in Onaga, just in the Belfa, but I just when we get with peace, opportunity is in honor. Amen. Chinyelugo over. Thank you very much.
St. Augustine was the first person near me invitation envelope mgbe m birthday m. Ọbịa nwanne m kemgbe mbụ na nwanne nna m tọrọ ya ofu ụmụnna ka anyị chakwa nna m tọrọ igwezi owere na be anyị ọ na-anụ ada ha nwaanyị ebe so tinyekwara na Nwoye St. Augustine wụ a good friend of mine onye a ga-ezigbo mma bụrụ oyi so na mụ agwụ na mma bịarị na nkweli agwụ ikpeazụ na onye elu ife mmadụ a ga-asụlọ ya na mmụọ ibia. Kedu ibe sị gị tụrụ famili kedu obi na-enye ezinụlọ a? Na onye o mere ede anyị kenekwa nwanne bịanụ ka ọ ghọọ dịka ife okwu ka a na-eme ọhụrụ n'ụtụtụ ezigbote oyi mmekọ biznes na Ọnịcha n'ezigbo mma ka nna m ka ahụ na-anwụ ya okwu nye nwa ọ bụrụ na nna St. Augustine na-abatalụ sie n'Igbo n'otu and emere ya the two family ndị be ezi igwe na ndị be Okafor na ezigbo mma that's from nna so ọ dị mma wee ka na-aga. Kedu ihe meseji tụrụ famili? Onye ọbụla ji eji ya ọ Chineke weta Chineke wekwa afọ amụmụ Mr. Kalistus Ezigwe ihe ji mmanụ nne jọrọ nwa fee nna Nwazochia kedu ibe jikọ gị na ezinụlọ ji ọnụ ya na-atọ ụtọ ka mmadụ si abịa o wee daa n'ọnwa si na anyị abịa ile anyị bụ eze elisi akụ n'ide mmiri niile anyị kenere gị. Kedu meseji ị na-enye eze elisi akụ na ụmụnne ya? ya kasị ya ọzọ emesịrị onye awụ ya masị ya nwoke dị bịa mbacha ebe obi ya ma ahụrụ ebe ọsọ abụ ya wee si ya na ọ na-adịrị If I do go girls over and abata, none. Because then I have a ticket of beef, I do go age grade, and so on. There's my gun. Lead by one friend, yeah. If I do age grade, it's all over and be a guitar. Senior microphone, Gapo, people. If I go back on, if where's the mic? I have put my foot. What you know there about? Arriba. Nadioka. Neku Diana. Injala. No.
na nke a na-etu gị kedu ebumnobi iji wee lapụ mkpa iwezi ka ibe tinye deole St. Augustine ọ na-abịa St. Augustine na mochie kara aka St. Augustine maka St. Augustine ka anyị ji wee gbakọ na-asị ka anyị kasị obi ihe emela anyị na bụrụ ọsọ ofu onye ka ọ metụtara obodo niile ka ọ metụtara maka St. Augustine bụ a na-akpa today the man of the people onye Izrel funanya very much ma titi ma lele daalụ anyị kene gị kedu your last wish ebe ọ nọ my last wish bụ every wish onye ọbụla ibu maka St. Augustine bụrụ na ebe ọnwụ na ọ nọ ọfụma na ọ ga na-echekwa anyị maka onye ekpele ka ọ bụ St. Augustine okpele ga-ekpele ebe a mana Chukwu na-aza ekpele ya so ebe ọnwụ na ọ nọ ya jisike na-ekpele anyị kene gị gwa anyị abalị na nke echi gị Kwam ya
gị na-ebu n'ebu iji abịa na ngulu a? Afọ m bụ Chinyelugo na nso Victor nke eji asụ Eliza mmadụ nwa bisina. Kedu ebumnobi iji abịa na be? Ebumnobi iji bịa ebe a bụ ka m belịalụ debe ihe melụ debe Nwoye na ọnwa ụgbanọ anyị ncha ime ka ọ mere ka ọ bụrụ ọsọ ọsọ ahụ na Nwoye mmụọ bụ onye nke anyị ka ọ bụ wee na-asị ha biko aka sie ọzọ emesi. Anyị kelere gị. Ebe anyị abụ a na-eti gị. Ọ mụrụ asụ Eliza, eji asụ Eliza wee malụ. Asụ Eliza.
I'm engineer. IG, one for a job, I'm going to and if I know about it, I wonder who first go. Okay, I'm okay with a career as a Jugo, the Nimia. I can't go on. I said, I feel you. There's very well. I give fire back and email back that. When they put out you are, because I want a question I want to be with your brother, a ton John. On the Papa, on that one, saying, I get your fire back on who first go. On the about. Tell you a message to your one of your members 1 year old. Captain, I ended. Now, what about Bonia? And you walk at you, come along with work with Sana. What was Otto? Get you without enough. So, what about Bonia? So, my member, I can't Kaba because I'm going to win at your nose. They come in the dead way back. I'm winning. I can cover it. I didn't let your book. From how many people don't get a table? How many people come down? Oh, youths, no to go. Father, wait for it. You gonna do marry. About the bonus or I wouldn't join up with a walk and the mother way. People went up. I know what I do. Not a gunupo. When up? Oh, God, this is table. No bad. Allow a fee as a map.
Ona afia na mbala bagi. I can again. Yes, yes, yes. No, but stick a tata. Or even also, I will get east of one the worker for St. Augustine. I was a catcher. You wake up as I did my dog, born on the Nikis, you are Matia. Makana mother pasa not much. I want to call us and Augustine come. So I think I will hang out for the also Chineke also Chineke also young one through what they mother okay when they walk out the panel here so Chineke weta no go back so what the Lord aye di no ko ya ko di chi che da no bo si ta ta ko di ko so fi na ka na mi na ko di ko so fi de mado la ko I can again. I wouldn't do Damaka, it is your cover. Mando, but we could even have a no person at that. Can you go as a canina and ya? Could also a canina and disable each weapon a yellow Macapon was one moon water. I don't know better. So, I thank myself. Because because of them, my dog, so in I never twice a year, you can only twice a year. So I'm not going I can again. Now, in the Basana, I never get to Jana get to guys again. I got it to sack. Johnson, Nwoye, one them water. So one more can you to sack. Is it a sack? I can get out in there. If you want it to reciprocate, it will reciprocate to each other. We are not going back. But I don't believe it's against us. Don't believe the importance of a woman. The importance. This over. Over and Rotan and Kowal, is your way. Now, each family of that nation is one over. Honorable. Take it. I got
akọwalị onye ezi ọbụla ọbụla ibe mebe obebe aka nwaanyị na-abịa kama na dịrị onye ọbụla bụ onye ezi ọbụla ọbụla na-abịa ịgwa nwaanyị onye ọbụla bụ onye ezi ọbụla ya zọrọ ụgbọ ebe a ka ọ gwa nwaanyị taa n'ọnụ ụgbọ nwoke na ejiri okwu eche okwu na-afịa mara mana mma na-agwa na ka nsị ma onye a na-akpọta Thank you. Chinyelugo Nwoye Chiesonagbu Jide ka iji na-asị ya dịrị ka o ji mana ọ na-eme ọfụma mana ọ dịala ka o ji mana ọ dị eme ọfụma kedu okwu nkasi obi na-enye ezinụlọ Nwoye abụghị ọzọ bụrụ so ezinụlọ anọ ma mụnwa ma ndị ọgbọ anyị niile na anyị na-asị ka Chineke mee gịnị nye anyị nkasi obi ịghọtago Chineke ya nakwala mkpụrụ obi ya na ndokwa anyị kelere gị ebe a na-agbanye Metro na anyị kelere Metro Princess Metro n'ịmanụ Princess na-ebe Princess Okeke Uche n'Enugwu Agidi
you to ensure one. I don't remember where's the guy on the loan. Makana Nwoye as far as able for the next one. I don't remember West Tiger that I'm on the loan. Makana he was one of us. Today, now I'm not so I West Tiger like I should do. I know soon do. That's what I said. You can hear better than all your man. Onye ọbụla dị n'ọgbọ na-ezi owere nna m ochie amamanukwu ihe na-ekwu mkpu a mpụta ebe a ọgwụ onye ezi owere dị n'ọgbọ ọrụ enwere ya tarịa ma na Nwoye ezigbo nketa oke ọ gazi ka bụ ebe a na-agụ ohu na ahụ akwụkwọ a na-adịzi ya na ndụ emere nye ya ma ọ bụrụ ọla ụlọ ndị nna ochie anyị na-akọzi ka Chineke na-arụ
na lezo obi na lezo anyị kene gị n'ụbọchị nke taata anyị bụ oge ndị be Nwoye kedu meseji na-enye ezinụlọ ndị be mere meseji na-enye ha mmasị aka sie na ọnwụ bụ oke onye ọbịa na ọnaba Nwoye ezigbo mmadụ mmadụ onye ọbụla ma onye ọgwụ onye o meri n'ezinụlọ ọ na-eje ebere onye a so na onye ọbụla nwe onye ezi ọgwụ kwesịrị ịbịa bere ya maka na onye nke anyị ka ọ bụ ana m asị ezinụlọ ya akasie ndị Chukwu na-eweta ka ndị Chukwu na-eweta akere gị Nwoye bụ onye na-eme ka ndị mmadụ na-amụ amụ ọ na-akpọ mmadụ amụ ndị ozi Owere na-ebe o nwere meseji and kọnres meseji ya enye ndị ozi Owere ọ nọ n'ụlọ ọrụ na-ezu akere gị n'ozi Owere What's up, Agiche? Can you let you go na St. Augustine? Oh, my junior brother. Oh, yeah. Sorry. Can you wake you by a born on what he was on everything I mean was in from waking this hour, millions of what you need a mega of so now Chineke will get an over. Can you wake you call by a Nwoye born on? I believe in Nwoye I cannot mother, then I check and I'm the mother and one. You watch Africa Mosaic before a millions of I know I'm down your okay, say me and what you say, me anything. Only one I can know how. So, okay, look what I can hear. Ready and a chair. So, no, because that in the other side of the background, other say go to Nwoye Anos. In my home, I want a sister. I want a sister with the also. Can you a message? Open the body in a yesterday. My message when I get it. I'm born at Chineke di be boy ya ọ na-akpọ na nwatakịrị ọ na-akpọ na okenye ọ na-akpọ mgbe ọ na ọgbọlụ je drop ya message so na Nwoye je go drop message ya ka ọ gwa Chineke etu o si ebi ndụ n'elu ụwa so na ọ bụrụ na ihe niile o metọrọ na n'ụwa ọ nchukwu ya ka ọ nọ so ọ nọzi n'ihu nke Chineke kịta na-etepụrụ onwe ya ya na Chineke nọ ọ na-akụwarị ya na na eko si ebi ndụ ọ sị ndị ya n'elu ụwa ka ọ na-emebi ya Darine, when I have it to give, I will be Obi Gwelugo, yes,